I want to make a secret for you right now. Whenever there is anything that is troubling your life, like a challenge, see, do not go sharing it with people. Share it with God. Move on to God in prayer. You were my Kosara, Jesus, Konuru. Akonani age itanya miri digina yo. You were my Kosara, Jesus, hallelujah. Akonani age itanya miri digina yo. Little time with God in prayers. You were my Kosara, Jesus, Konuru. You were my what to do, Jesus, Konuru. Akonani age itanya miri digina. Imano no bonani You were my Kosara, Jesus, hallelujah. Akonani age itanya miri digina. You were my Kosara, Jesus, hallelujah. Akonani age itanya miri digina. There's a story I'm going to tell them today. Why I am so much convinced that Jesus is the better option than sharing it with unfriendly friends. Belina munye diya chuma ana woma isi bu wanyi moto kwano wa kailere. Anebecha kwana kwa munye disi ezi nebo tu para biluze no wane metuari. Don't worry, the Lord is going to shock all those your enemies. Amen. The Lord will shock all those people who are making jest of you. God will shock them. Sometimes you don't need your pastors to understand you. You don't even need the deacon board to understand you. You just need only one man, Jesus, to understand you.
na-anụ nwanyị a ga-eburu n'afọ ime ụkwụ agba agadi nwanyị ekuru ime agadi ụzọ atụ oge ruru ọkwa gada na nwa a na-akpọ ya Samuel onye nchụaja Chukwu wata mmiri na-eri ka agụ na-agụ eyi Chukwu ka igwe dere ndụ Samuel na akwụkwọ mana ụmụ Beli na aja anụghị ihe gbasara ya Iwe mma kọsara Jizọs, hallelujah. Ọ bụ naanị ya ga-ehicha